Chiamaka. Abụ m onye ụmụafụla abụọ dị n'Uzi n'Enugu steeti. Mgbe anyị bidoro asọmpi anụnwa, e nyere anyị ohere ịga n'obodo anyị dị iche iche wee mata ụfọdụ ihe dị n'omenala anyị. Otu n'ime ndị a bụ ka anyị mata nduru nri a na-eshi n'obodo anyị dị iche iche. Otu o si bụrụ onye Agbo, eshiri m nri eji wee mara ndị Agbo. Eji ọtụtụ nri mara ndị Agbo, mana ofu n'ime ha nke nsi kịta bụ ihe a na-akpọ akịdị n'obodo. Ihe eji mara obodo n'ala Igbo bụ abacha, mana ihe ndị obodo m na-akpụ ya bụ obodo.